oju nkịtị isi ọtọ onye nwe ya. Ekele m amatamela ndị n'ọchị na ndị na-ewe na nhọpụta ndị otu ndọrọ ndọrọ ọchịchị APC mere onwe ha ụbọchị Satọde bụrụ ụbọchị 16 ọnwa ise afọ 2026 maka inweta ndị ga-azọ ọkwa ijere ha ụlọ ọgbakọ etiti House of Representatives n'afọ ọzọ. N'ịma atụ, na mpaghara Zaria, Kaduna steeti, Right Honorable Dr. Tajudeen Abbas, onye isi ụlọ ọgbakọ etiti House of Representatives, bụrụ onye ndị APC na mpaghara ahụ jiri obi ọcha na udo jiri otu olu kwekọrịta ka ọ gaa n'iru n'ịnọchite ya bụ mpaghara. Otu a ka o si mee na mpaghara Bende nke Abia steeti maka Right Honorable Benjamin Kanu bụ osote onye isi ụlọ ọgbakọ House of Representatives. Otu a ka o si meekwa na mpaghara Nkanu East na Nkanu West, Enugu steeti banyere Right Honorable Nnọli Nnaji. Abịaza na mpaghara Daura, Sandamu na Bayadua nke Katsina steeti, nwa Muhammadu Buhari chịbụrụ ala anyị bụ Yusuf Buhari nyere Awal Musa Daura bụ nwa Lawal Musa Daura bụbụrụ onye isi ụlọ ọrụ nche DSS ala anyị okwu n'isi site n'inweta akwụkwọ nhọpụta vootu gafere 17,000 n'ọnụọgụ, ebe Awal Musa Daura nwetara nke na-erughị 500. Abịaza na mpaghara Ọsụ, Ọlụ na Oru East nke Imo steeti bụrụ ebe Pascal Chibuike Okechukwu, onye eji Cubana Chief Priest mara, bụkwa onye isi otu City Boys Movement n'Imo steeti, zọrọ ọkwa ime ka ọ ga-azọta ịzọrọ APC ije ụlọ ọgbakọ etiti House of Representatives n'afọ ọzọ. Onye ya na ya zọrọ ya bụ ọkwa bụ Honorable Kenneth Nwachukwu, bụ onye meriri ya nke ọma maka n'ime akwụkwọ nhọpụta vootu dị 2,845, naanị 14 ka Cubana Chief Priest nwetara. Ọ ya bụ na ọ daa ya bụ nhọpụta n'agbanyeghị na okere ego osikapa na ihe ndị ọzọ aghara. Ọwụwa Honorable Kenneth Nwachukwu, onye ji ọmụọgọ mara, wụrụ Cubana Chief Priest n'ala. Ọ ga-abụ maka na Cubana Chief Priest so n'otu City Boys Movement eguzobere maka ịchụrụ President Bola Ahmed Tinubu nta nkwado n'ọnọdụ ka ọ bụ naanị na mpaghara South East ka a na-anọ maka ya bụ otu, ka ọ ga-abụ maka na o kwuru mpụ n'ọnụ n'oge gara aga na ndị South East bụ ndị emeri na amaghị na omume ụta azụ ọ na-agba Peter Obi bụ ịgba izugbe ndị Igbo mgbe okpuru
so n'ụdị omume mere South East ndị emeriri emeri n'echiche ya, mana o nweghị ndị meriri ibe ha na yaba ya, dịka onye isi ala n'oge ahụ bụ General Yakubu Gowon si wee kwue. Osisi a ndị mpaghara Imo steeti gbajinyere Cubana Chief Priest na ntị. Echetara m ka ndị mpaghara Abia na ndị mpaghara Enugu steeti si mee Dr. Okezie Ikpeazụ na Right Honorable Ifeanyi Ugwuanyi chịbụrụ Abia steeti ihe awụ iyi mere awụ ụlọ site n'iya ha iji ụlọ ọgbakọ ọkaka ala anyị Senate. Ịhụla ihe o jere dị mkpa ka ndị Igbo bụ ndị ndọrọ ndọrọ ọchịchị kwere maka echi na-abụ ekwutọsị ndị na-asọpụrụ obodo na ndị ya, ndị na-akwụba aka ọtọ jiri ịhụnanya na obi umeala were ejere obodo ozi. Ọ ghara ịbụ na ọfụ oju nkịtị isi ọtọ onye nwe ya. Abụ m Chukwuma Ogbonna. Kedu ka isi hụ ozi uga onye ọma? Ọ masịrị gị ka ọ na ọ masịrị gị, biko mee ka mmata n'ohere like maọbụ comment. Echezonakwa izigara ya ndị ọzọ.